John Boggy Biaba. John Boggy Biaba. The letters are in. You know they hear. Huh?
Bishop, good evening. Where you go, Koge? No, the other one, Auntie. Which one? The other 3 lights. Maybe this other side. Off. Yeah, off your hand. Oh. Bishop, when I call you one can. You okay with the light now? Yeah, it's okay. You want to be for interview, Eba? You want 3 lights? No. You want to be for interview, this girl. Boom. Then I'm going to hit you with the phone and then we're going to get a bottle of phone. When you a bishop. Take party who croak. I got respect your wigging Ghana. Them you. You a gardener no kun. Na mama onye mụrụ native doctor. We hunde bagafa. Aha ke. Afa mbo Oluchi. Oluchi onye. Oluchi Ibini. Ha? Ibini. The phone na la get bila talk elaso. My assistant there. See this thing. Set it towards the curtain side. Lazo, go back. Turn on. Ahmed the cake rice is something on a cake like a woo. It doesn't know. 11 on here. I can go for you one. Lewanya na wall. But I hun dem mega POS. Look at. That would have fun, okay? Esh, what happened? You're that thing making a noise here now. Go why you're this thing. See how we put banyo that thing or my putogi here. I don't know it's here. Oh, when you get Bishop. You want your bed? Ebonyi State. A bed, boy. Ntezi, Ishelu local government. Ele him and I hug and everywhere I get you. Why, if I who know and then I to Tabakara, come, the bottles matter. Ele him will the Ahan. My Bishop Ben with my where you can. Come on, them you, Chileka Bagoko. You want a witch are. When a witch you can. When your brother see when I run weak. Bishop Ben with it. Them you. When your brother see when I run weak. Which I said, damn you, which is shape. You are a target. Look what you wish you then Lecotan Gandarano. Braga baby, when I run weak. Bishop, one never damn you. Oh, so bad. Nyemudi, so bad. I'm no way I like him on Namzi. That one is for sure. No one, Hey, happy with that thing like that, Chineka Magoko. Oh, the mad go, but do but that prog the one gaga de position that got the work. Due to tea who read. All you need to get. I sang it, damn you. Nigga, I got dendo. Nama wala nne Gini buru naga. O kara nka we nwo. Naga loro nwan ole. Ofu. Ono di ole na family unu. ID7. Community family. Ida fole. Adam 30. It is 30.
Yeah. Okay, massive monopause at the Malagana. Okay, no tea who can eat again. Okay, no two who can eat again, no job. Okay, massive a church and break you down here. A church and remove you here. Massive monopause, Aruala di me. Massive monopause, Aruala di ma, okay. Masoko Swillim and a lapse the manica. Braga, Dab, Semana. What Poland not shove ma. It's on your big alarm every minute, every second. Nama quarter again with it. Make out not to gonna make to here. Monkey money back, Maleba. On your ready. You ain't got no. Damn you, Lotus, who can you walk with? Braga paper say we want Lonia. Namonia usually here. The man can know just more. But I comfort where yellow mad. Maybe I got that room walk at the sun. Damn you, Chideke Bog. I will show you comfort. I will wish you once. Lanya, the only she came with the here. I won't give me spend there too much in a family. Chileka Bagoko. Oh, so bad. Think who no katabu living in bondage. Ibranga be takoshrimeze. Emola nwa. Yeah. Nwa gene ka emono. One. Kesem na anaghị ka akpọtọ. Anaghị m just lanya na otu ibe nro tote. Nipple abịa nka bịa nro. Yes, come on, sit down there. Sit down there. If you disturb me here, baby, to here. Waraya bage. Oh, you anyway. No le lega ya nipple abịa nka bịa na akụkụ nga bịa nro. Get on say mara mma. Retired Kpokirikpo single mother, but not tired. Kpokirikpo single mother. Oya, auntie, Lanya, bia, eligwe. Makachi, Lanya. If you laugh, I will bring you down here. I'm not laughing. Tigri can't change. Anyone want church here, bring you down here. Look what you who did knock and break Ralanka. Braga, there were all chachiganka. Oh, yet what I give me. Oh, Mola. Telero sana. Ese? Oh, around. Okrugishi. Oh, ka nwụchara ka ndị be ha bịa kwụọ ụgwọ isi ka nwere nwa ya. Gelozu. No, amere omenala. Damn you. Oyaka juga that means eloro mmadụ n'ozu akwa ya. Bishop amakwa mo. Hem jụrụ gị wa ajụjụ ele mgbe akwụrụ ụgwọ isi gị mgbe ọ dị ndụ ka mgbe ọ nwụrụ anwụ. Ọ mgbe ọ nwụrụ. It's okay. Nwa agbọghọbịa alụrụ mgbe mmadụ nwụrụ. Nwa agbọghọbịa Loga dead body. Otele akwụrụ ụgwọ isi gị ugbu a. Eleghị ji bịawazi ngafe interview wale onye nwụrụ anwụ akwụọla ụgwọ isi gị. Onye nwụrụ anwụ akwụrụ ụgwọ isi Bishop. Damn you, onye nwụrụ anwụ onye akwụrụ ụgwọ isi gị. Eleghị ji bịawazi fe interview. Bishop, ewe ka nkọwara gị. Ọgwụ ma na omenala Igbo, before mmadụ enwe nwa, ọ ya eme ego isi nwaanyị before ya enwe nwa ọ mụrụ. Maka ọ bụ na ọ dịrị ya ha. The boy anọ Nigeria. Ọ mara na ọ ya dị ona before mgbe ọ kwadoro ịnata ịbịa mee ego isi ka ọ nụọ mụ ka ọ nwụrụ. So ebunite ya n'oge ihe akwụrụ n'isi anwakwala nwa nwoke bịa lọ gị sa akwụrụ ụgwọ isi. Ihe akwụrụ n'ụgwọ isi gị wụ ihe emebiri emebi na ndụ gị. Otele ara gị mgbe a dị ndụ
Now, any emebri nando, or hadra, who wish you take a bag of but I got a form of fine gear. While I got lonya on your non lily. Why you're that full? All the 12 years. Huh? 12 years, God. In well and one rule 12 years. Huh? Yes. Gonna can man. I'm a senior. About a black wishing hang could get be the business. What we them? I said to look here, get the business. I want to wish you can apple, get pay hammer. Huh? All ha no munde mu biye rukoro borom. Give me the boy. Ababu. Donna. Ababu. Elenga no babuya. Na South Africa. Hey! Obodondoshi. Donna. E ka toka kwa di South Africa. Obron, nya we bi kwa South Africa, on eme business. Then let manage babuya na South Africa. Bishop, the story is long. Iye mabuna njos no they say ndị alụmụ picture ozu ya ebe ọtọgbọ nana. So nwanne ya nwoke ga ije agakata wee bunete ozu ya na Nigeria. Enye ya. Donna. Ine-eme omenala ka ị na-ekpe ụka? A ma ekpe ụka mana ama like omenala. Ije shushi. Mba o. Ebere gugu. Eye. Otele achapụrụ ihe ụtọ. Ije atọ ụtọ. Sure. Ha? Eye. Elebe tọgọtọ wụ ihu kọwa azụ. Sa? Elebe na-atọ ụtọ mmiri gụrụ kọwa atawa gị nwa. Nke ọbụla. Okay, nga dị na-etọ Because ana m anọta aka before mee ihe ọbụla. Okay. Retired single mother tọga ụtọ. Nke ọbụla. Onye na-anya mbalans ọ taala gị mbụ? Mba o. Atala gị n'elu tipa moto mbụ? Mba. Ị gbaala achị? N'ebe? Ị gbaala achị n'ike? Ị gbaala achị? Achị gọcha ya white ka ọ black? Black. Ana m akpụ eche dị asị. Ana gị shiri ike? Yes. Oke ana gị shiri ike, ana abụọ ka otu ara. Ana abụ. Azị oke, ara m oke. Ha shichara ike? Okay. Ị ga-aga lab ara. Nsị gịnị? Na m ga-aga lab ara. If you laugh here, I'll bring it. I'm not joking here. I'm not laughing. You laugh here, I'm joking here. Bishop, I do my church. Let me tell you now. We're looking at you. Onye lega ya ga masana ishirike. Onye lega ya without you saying yes, I'm masana ishirike. Ị ga-agara m ụlọ ọgwụ gaa lab ara. When I'm here na gwa gị na. Yeah. Ị gacha lab ara, gaa lab ara. Then we try result. Okay. In your number. Enu. Again, you let me net. I'm 80. Oh. Jesus. Genotype again. AA. Blood group again. O positive. One number then.
00 27 07 660. What number again? 080 27 07 660. Okay, man, I remember back up at the Haku ba o wadine. Ngadiru. Namboge beba. I had to wait for now. Now, like a bill to tell us. Okay, man, you will remember back up at the Haku. I have more sister. A beleba. Enya meshilata toko kam de shock am eri transi na mo ha kwan wepo when the party me chile ka ba come on, remove your hand. Remove that your hand meshilata toko when the party come on club about bosses away ke gra ganyiri eri transi ke na mo ga dia le kwa mo tonto am hinwure kabra mo primary 1 pia na remove that your hand from your trouser. Puka gabana shop put your ten party. Ijana na shop at a wine. Look at the t-shirt me for go mugi. I'm gonna no that no tom like this no area here. Look at. And you therefore 36 years. Gay prime takranga. When you can remove that your hand. Me slata tokuga. Look at. Ourukodi ketan non ketan garaga no zamu ya kankagi. Look at the one Tommy Higragama Bruhia. Patent getting wiki. Give me the ammo and make operation namo. And let you very brief like this. One to accord. Oh, takod. Is she from family in Gandhi name when ham? It's okay. That would have phone. Walk up your name ham. Flamomo primary 1. The way for now of money hoogie. The way for now of money hoogie. Cocorobia de Cagella, I can't fine boy. If when there are not on a game up at Taku carry them ram. Well, I'm an enemy. Le wanye ba le ho le anya no konye tu oto na egbe na efu oto amu enwe branga bia beg interview. Look at one tiny cord, the cord amu e gara gama. Look at one tiny why am getting exam. Look at the cord, le kwenga cord amu. Iko krobia de kaglepe. Look at the Higragama, something like this. Can you really translate the thing a sample with the transi? You open the panty. Why you need pant? I'll make you pant now. Why you boss now? Why you wear bosses? Hey, bosses. Don't like to be here. Ye bosses starting again. Why ye bosses? Where's up we hear him make pencil? Then why will you go out when he in him? Shame to you. You can't wear anything in our wear. Yes, man. Look at my diamond. I was up at an apamamba, get put up a while I'm a can't. Young man, is she from family in Gandhi and Weham? You want your pet? Anambra State. Side Oga wouldn't know. A quick one, you know. Bab money hala. Ihiala. Let him look at the hiala nane one yella new. Kebian Gabia go show with you. Y'all de put my yiri nekamo yiri bossas. You get me.
Ebe ni hiala. Mbosi. Ebe na mbosi. Umuazu. Negina na godendo. Ihe emewele eko. O mee ko mbuto ogi hia. Ola he meko. Ntakra mu ye gara ga mabro n'aka mpage ka n'aka ụmụnne mpage ka isi nweta ka ọsa dị mmage. Oh, ntu aka ọ dị. Otu aka ọ dị. Ije bu ayon, ije ata ayon. Mba, otogo mgbe m buru detain. So. Otele ekwesịrị ibu ayon. Oh, ya wu the result. That is the result. Ejime ha na-enwe amụ. Otu iwe ejime ọ bịala lay the futuristic of it. Umele na abụghị asụkpolu ime ya otu bụrụ afọ mmadụ. Ị na-aṅụ goof? Mba. Ụmụnne gị ọ dị ole? 8. Telero sana. 8. Mmago je egbu bel ụmụaka. Mba. Pago je mee baza weta ụmụ. Ama m ọ dịka that time ọ dịka ọ gara ebe a na-eme baza so. Eji akpụ na-aga med na ọ ya wụ baza. Mba anya ọ laghị akpa anya aga med. Ọ nike mụ abụ onye gara be mmadụ. Okay, gara no med na. Mgbe ọbụ med m ga-aga gbabọ ịcha. Ọ ya wụ med Chineke agbaghị ọkụ. Ọ da nige gara boy. Nike mụ ga boy. Community family. Nna gị o ji agwọ ọgwụ. Mba o. Aka nshi ọbala mmadụ n'ọnụ na family unu mbụ. Mba. Egbe eluigwe agbagbole mmadụ dị ya. And eje m ike wee nọ na village that time so apụrụ m na ama m. Na family unu nwere mbeside. Mba. Ụka ama ọ gaala gị. Mba. Akwara amụghị akwa. Ese? Akwara amụghị akwa, adụ amụghị adụ, akwara ya akwa. Mba o. Mkpụrụ amụghị ọ dị ole ọwa ofu kọwa abụọ kọwa atọ. Ọ dị abụọ. Ụmụ nwaanyị ole ka ị tarala? 5. Kebi shi na watch anyị. Anọ m Lagos. Ege ta nwaanyị eje enyo ele odi mkpu ị na-eti. Shimo. Imege call. Mba. Ịsọ ewu gị onye? Shim. Ewuchigo gana eme anya aka n'obi ụta. Ewuchigo. Ọwara ya agba gị. Ewuchigi na gịnị mere? Eje enyo gị kpọma Chineke na-adị ihe o mere gị. Gị kpọma chi gị gịnị ya so? Chi nọchitere gị anya n'ụwa dị protect gị. Wale committee ga-atrocity. Onye riri eri. Dem you Chineke agbaghị ọkụ. Iwe wele gị. Ọkọ mere m ebere ihe nna ata. Ọkọ just mere m ebere. Aka njila akpụ ya dati na. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị. Kpọọ phone nọmba gị. 081 0997 3990.